Ndewonu ndị be anyị, abịakwana m ọzọ ka mụ na unu nọrịa. Ọ adịla anyị niile na mma. Ana m ekene onye ukwu na-ekene onye nta, nke onye chinya zelu na-ekene nwoke na-ekene nwaanyị. Ibe nji maka ya bịa tata ka anyị tụnye ya ọnụ bụ ibe a na-akpọ sayensị. Ịghọtago? Ibe a na-akpọ sayensị ọ na-egosi n'ibe ọbụla anyị na-eme, mana ọ na uche anyị anara adụ ya. M wee sị ka m bịa ka m chetala ụmụnne m, chetala ndị be anyị, chetala igbo bụ igbo na ibe gbasara sayensị na ọmaka. Ịghọtago na ọ na-adị mma. Ibe ọbụla ga-eme mmadụ dị sayensị na-egosi ibe ọbụla mmadụ na-eme, weda ma ọ dị njọ ma ọ dị mma, dị sayensị ga-egosi. Ọ na-egosi na enyi na enyi, ọ na-egosi mana biznes. Ọ bụ kịta ibe ga-adị mma, ihe na-abụcha sayensị ya. Ọ bụ ibe ga-adị njọ, ihe abụ sayensị ya. Ọ bụ na gị na mmadụ a na-emekọ, ihe na-abụ sayensị ma ọ bụ ọgụ n'anya ma ọ na ọ bụrụ ọgụ n'anya. Ọ bụ na o nwee ibe ị na-agbakwu, ibe ị na-echekwudo, ibe ị na-aplanị, ihe na-abụ sayensị ya. Ịghọtago? Mana ibe mezini bụ na abịa anyị negleti anya bụ sayensị. Anyị ejiri ya kpọrọ ibe, abịa kpọchicha anyị ntị ma kpọkwuo anyị ma isi, anyị ara na-abụ ụzọ. Mana ị na-anya ọfụma, iwere uche ichekie ma ọ bụgodo uri na anya nwana ihe onwe ezi ibe iji ya eme, itinye uche na ya, ịbụ na ụmụ obere sayensị ahụ ime enye intapreti, kọwaa anya na onwe gị, kọwacha anya dobie, ịbụ na onwe n'ozi ka ọ bịa izi gị. Anyị na-enegleti ozi ahụ wee na-asị bikonu, wee na-echetala ụmụnne m si ya na ụmụnna m na biko ka anyị na-etinye anya na ụmụ iwe sayensị ahụ. Ọ bụ na mmadụ bụ ajọ mmadụ, sayensị ga-egosilili gị na onye a abụọkwa mmadụ. Ịfụnụ ma ibe a dị ma di na nwunye a na-anụ, ọkwụghọtago ọbụgodo uri na ịmara nke nwoke wee sobu ya n'ụbụ ya, ma ọ na ịmara nke nwaanyị ọfụma, ma ọ na ọ nọ na-epretendị. Mgbe ha nụziala, ịbụ na sayensị ga na-apụta. Ya bụ sayensị na-apụta ka ọ dolu gị ịsọpozuru inegheri anya ma ọ chebe na onye nwe ga-echenji. Mba, ị na-echegodu iwere ya bụ sayensị, ịkọwacha dị sayensị na onwe gị, idobe ya n'akụkụ. Ọ ga-abala gị ulu echi. Ọ bụrụ inegheri na ya anya amaka ọdụ, amaka obele ọdụ ma nnukwu ọdụ, inegheri na ya anya. Maka na ibe na-abịa ibe ahụ bụ ọkwa otu enu na-ana si aza anyị ekpele. O so na one of the way enu na-ana si aza anyị ekpele, ma ọ na-egosi anyị ibe ga-eme anyị. Onye ka ndị Igbo ji were ekwu na ọ ka mma na ikele nkwụcha. Nkwụcha a na-ekwu bụ be careful. Ịghọtago? Ịbịa na-eche ụmụ ibe ahụ anya, iwee jiri ya wee chekwado onwe gị maka ọdịnihu. Ada ama echi, onye Igbo ka nsụrụ anara ama echi, echi dị ime. Ịghọtago? Ma gị mara amala na onye dị njọ, ihe abụ sayensị ya, onye dị mma, ihe abụ sayensị ya. Ịghọtago? Wee na-asị biko dododo ka anyị ghara ị na-echezozi ụmụ iwe sayensị ahụ si na-akụziri ya ụmụazị. Anyị na-eyuzie, anyị ejie na-epreventị ụmụ ajọ iwe aka na-eme anyị. Ọkwa ịghọtago? Ọ bụrụ ichebe mgbe o lutere gị nso, itibezie mkpu masị anụ n'onugwu, ọ bụ na ọdụgo leti. Ọ ka mma ịbụrụ anyị ozugbo ịkaba arụ chee ka kedu ibe sayensị a na-egosi, kedu ibe mee m ji were afọ ibe a, kedu ibe mere nwoke m akwụkwọ ọ sị na ezigbo mmadụ ma oluo na ikunye m mmiri mgbe nne idere mmiri ọ ghara ekunye m. Ọkweghọtago? Ibe na-eskuzu eju ọnụ. So ka anyị na-eche ekinie, ka anyị na-eche ekie, bikos na ọ ga-enyere anyị aka. Ọnya ka nsị ka m bịa ka m chetala ụmụnne m. Ọka wụkwa nwanne unu nwoke Kenechukwu, onye agwalụkwe agwakwu ya ọzọ. Biko onye nweta ozi a ya tụsa anya na ọ dị mkpa, o nwee ndị na-ederi ya. Ngwa anyị enwe nna dị next video.